obodo ibi ebe ahụ ibi mana ebe a ka ị na-awachi ka ọ gazie elu nwanne m ebumnobi ya ga-alụ o jelu mba chụlụ mmiri gaba ife ọchọje bụ ogbu ogororo m ọ ife ọchọje mmiri doledo ana onye ọbụla lụ ụdị a ga-ekute mmiri a doledo wee bataba onye ọbụla ga-abịa ka ọ gbalụ ọrụ bụ mmiri a ọ chọrọ ọrụ ga ife ọma ya ka o ji chọọ ka ọ gbalụ ọrụ bụ mmiri a mgbana ifugokwa aka nsi fa nche niile ga-abasife ọnụ ọma nke amụrụsi nke onye ọzọ ebe anya gị niile na-adị bụ ebe onye adị ebe onye anọ ebe onye anọ kedu ife emee gị nwanne m ya gazie elugo ọ gazie elu nwoke ya gazie elu nwaanyị ka Chineke chebe Dubai ka ọ na-akwala anyị ụzọ ọ ga na-akwa bụ ụzọ anyị ga-aganwu ọ na-akwala anyị ụzọ anyị define ọnụ maka enwere ike oje na-akwala gị ụzọ ebe aka gị na-eruru ịma gbatanwu visa ịma emenwu ife dị na ya ka iwe ruo ebe a so ka ọ kwanwolu gị ụzọ saịdị ị ga-aganwu ibule futbọla ịma gị ụdị ụzọ ọ ga na-akwalụ ọ bụrụ na ị na-akpọ ịma gị ụdị ụzọ ọ ga na-akwalụ ọ bụrụ na ị na-agba ịmalụgo etu a eke ọlụ eke ya mepeelụ gị ụzọ na saịdị nke gị mmadụ ejena ka o mechie elu gị ya onye je ka o mechie elu gị achọrọ gị ọnwụ ozulu ọlụgụ ndụ ọ chọrọ ka ịdị ndụ ọ chọrọ ka ịdị ndụ ya ka anyị ya niile ji dị dị a Chineke na-akwala anyị ụzọ kwamgbe mana ndị ọjọọ na-achọ ka fa na-emebiri mmadụ ife ya niile emezi asị na akara aka anya na ọ dịrọ mma na akara aka ya dịrọ mma mana onwe anyị nọ na-akụ na-alụ alụ a na onwe biznes mmadụ kwesịrị ime onye nọ na-akụ alụkapụ ya na the business mee the business gbalụ the money ọrụchi ga-ada akwalụ gị ụzọ ọ na-akwa mana ọ na powers that be etu a ka o si wee kwagide ụzọ wee kwata anyị ebe anyị nọ today ọ kwaji anyị n'ebe Peter Obi nọ Peter Obi former governor of Anambra State former presidential candidate under Labour Party 2023 ọnya bụ Peter Obi so ọ kwanyego anyị ebe a ya ka anyị chọọ ka anyị na-anya ebe a ka anyị fụma ma Chineke ọ na-akwali ụzọ ka ọ nọdụ akwali ụzọ based on ife ifo ọ bụrụ ife akọọla anyị many people know today afro Peter Obi when he was the governor some of them dịcha ebe 10 years mgbe ọ bụ governor some of them dịcha 7 years mgbe ọ dị governor onye dị 7 years kedu ife ọma gbasara onye a ọ mara much kama na ọ dị wave ụfọdụ bụ ndị fụ mgbe a anyị cheki oge Peter Obi bụ n'ọchịchị 2014 ọ bụ ebe a 2007 ọkwa ife ọba 2006-07 ka ọ banye dị ya wee jee mụ nyara ya nọsịa pụta mgbe ahụ ọ pụta 26 to now ife abụgo 20 years enwere ike that time 85 years were a na-enezighị anya today need 25 years iburu gị a big boy how come ịmasịrị Peter Obi n'ọlụ nwayọ ka anyị nene ụdị ụzọ chie na-akwali ya ka anyị ma ya aganwu dị ụzọ maka eje walụ gị ụzọ ebe ịma na-emenwu ife dị na ya ụzọ ahụ ga-eji otu a ka o si wee dị ife ọbụla na-emetụta Peter Obi ọ na-emetụta onye Igbo ọbụla ife ọbụla na-emetụta onye Igbo ọbụla ọ ya bụ general wahala so ya ka anyị bịa ka anyị n'anya o nwere nke a kpọrọ ọkwala ụzọ n'ịkpa asị na obi n'igwe nke atọ na ọ na-akwa ụzọ n'ịkpa otu esi gwa gị na ọ bụ ọkwala ụzọ n'ịkpa some people amara ife bụ ịkpa ahụ some people amara ife bụ ịkpa mana anyị na-atụ inu anyị na-atụ ụfọdụ ada ma mma na-ebreki ị ga n'anyasị ya ọkwala ụzọ n'ịkpa abụrụ onye ọbụla ga-aganwu ya etu a nọ kịta o nwere ụzọ a na-asụ kịta ụzọ esi wee na-aba Amerịka a na-asụ dị ụzọ ebe ị ga-esi wee na-abanye nwa Amerịka easily like oge a na-esi Mexico oge a na-esi Brazil emaghị gbapụta Mexico gba ụza o nwere ndị na-akwa dị ụzọ that moment people anaghị-esi ebe a na-amaba mana na ebe a na-egbugharị ụzọ ịnọ Nigeria ị ga-eyuzu nwu that opportunity ị ga-eyuzu nwu ya maka ịkpa abụgodu ogbe dị wii attempt ịma na abụọ onye ọbụla ga-eme ekinwu ya maka ọ bụghị onye ọbụla ga-abanwe ịkpa
forest ego dị n'ọhịa ịkpa ama bụ etu anyị si wee rapụsị ya n'Igbo gbafusie jebe ọrụ oyibo ịrụzie n'ịkpa efu na ọfịa tochiri everywhere otu a na-abịa ije obodo oyibo eke everywhere ị na-ajụ nna ka mmadụ ga-esi na-alachago oyi n'obodo a because ibi obodo oyibo for the people who don't know ibi obodo oyibo ị ga-anọkọta ị na-efe ilu ka onye ala sisọ ma ọ bụ na onye kpọta gị n'ụkwụ lụrụ anyị n'obodo ịgbapụta na streeti n'otu onye ọbụla si na-aga ma nwoke ma nwaanyị nọ n'ime ya otu onye ọbụla ji bizi ndị mgbago na agbago ndị saịdị ya na-eje ebe a ndị a na klọk out nwee ndị ji speed na klọk in ịgbago ụfọdụ na-eje eje ndị na-eje eje ndị na-ana ana isi onye a na-ene inegodo onwe gị anyị fere ọsọ gị bụ the only black man nọ n'ogbe asat now ihe niile na-aga ebe a bụ ndị ọcha ka eke esi na-erinwu nri ọnụ ebe a ọ na-ịkpa ka ịbịago obodo ịbịago n'ogo yi mbak you face am ịma agbakwa gị agwa ahụ na ebe a dịrọkwa izi ebe ị na-eje no mama no papa n'ịkpa nne gị anọrọ ya n'opadi njọngụ irute n'ịkpa ebe anyị jesiri ọrụ oyibo kịta udoga anyị na anyị nọkwa n'ime ọhịa maka ihe ọbụla mere gị dia you on your own your father your mother is not there ịnọ n'ịkpa because na nwụọ dia a ga-spend a lot of money iji wee bubata gị ebe a ka ị wee ghọtagodu the extent how far ị gara so ilugo na this desert ilugo na this nna n'ogbe kedu onye akwanwuru gị ụzọ kedu onye ga-akwanwuru gị ụzọ ife niile a na-ekwu bụ practical ọ bụrụ na-ekwuli ya n'ọnụ ọkwala ụzọ n'ịkpa ọzọwala ọna ka onye ga-akwalụ gị ụzọ n'ịkpa ọ dị most high ọkwa ya most high bụ spirit onwe spirit ị ga-anọ nwanne ị na-anya ya idoghị anya na ebe a na ị na-achọ ịnwụ anwụ o nwere ndị si na nweta onwe ha n'obodo oyibo gaa ịma na ị nọ Naijiria ị da-aghọtacha o nwere ndị bụ na today ọkwa obodo oyibo ka ọ nọ ọ bata today ọ ya ewepụta nwe aka kweghị n'aka ọ da-adị izi ka nwee South Africa mat onye South Africa bụ ekweghị n'aka otu aka isi ekwe n'aka nya nsulu ịghọtago nsulu ya ịma ndị nọ Naijiria like ka kọt mgbe ọbụla emeziri aka ọ dịghị akọ ya kọt South Africa efu onye ọbụla si South Africa gịnị ya ji kene etu aka esi sulu gị ya ịghọtago nsulu onye abata ebe a ọ na-esulu gị ya ya aghọtacha ụfọdụ ya afụrụ ka ọ na-achọ isulu gị eche ma ọ na-egbe na ọba egede ka ọ na-achọ ịna amami na aghọta na so ọ normal ụfọdụ bụ na aka ha enweghị ike imepe ya emepekwe gị n'aka because ọ mepe aka ya ị na-enegodo mkpịsị aka ya ebe a mkpịsị aka agwụrụ agwụ oyi ihe oyi mere ya oyi darị aka damejie ya aka n'obodo oyibo difọm godugu udogo anya n'obodo ya bịara a ga-etichi gị lesson agụụ na-acha ịbịa disgrace ife niile akwụghị n'iru anyị ma na oyi dị na ịmanya aka na mmiri ha mee na-eche ka isi amaghị ha ga-eme amanya aka na mmiri a na-ajụwasị n'ọkpụkpụ ifu mmiri na-ajụgo oyi a na-ajụwasị n'ọkpụ i nwee choice ọ ga-ịsaghị agụ egbu ohu nọ n'ịkpa ịbanye ego n'ịkpa onye ga-akwawuru gị ụzọ oge a ka ị ga-aghọta na ife abụrụzi ife Jizọs Kraịst ka a na-eme ebe a mba ọ na-abụ ọtaka na mba onye ụka ala alụsị nwa oge ruo efu na gị nwa ga-anabata the spirit ahụ bụ spirit of ọwala ụzọ n'ịkpa ka ada afọ ya dịrị ọfịs ka ị ga-eme ala otu isi si na anabata Jizọs ka onye nzo onwe gị na otu a ka ị ga-esi nabata that spirit within you ịghọtago spirit ahụ abata iwe ma na ị ga-amachi forward ebe a na-ada aga ịga anya o nwere ndị ejidere nwee ndị na-afri onye ji n'aka agbara ọgụ na anụ ọkwa mmadụ onye agbana ga-eji di ya ti igwe isi di ya na-ebilivuzi na miracle ga-eme ọ 50-50 so ndị na-agakwa n'ịkpa amasị all these things na-ebi chuzuo ịkpa nke ị ga-aganwu ka oje na-akwara agha ụzọ dị ya bikos agbaghị ife eme na striti gbaba igbofuo imapụta dị ya ego a na-enye gị na-eri ihe ya na agwaghị ka esi kpa this morning ihe ekweje di ya jee kpa anya ọ dịka ejire nata ekwensu n'aka ebe chigu ya na-akwalụghị ụzọ ka nna akọwalụghị na onye iji na chigu ya kwalụghị ụzọ ebe ị ga-agawu ebe ịma anya ya ebe ị nwere mens ebe iyi emenwu ife dị na ya
ụfọdụ na-afụ ego Obi Cubana na ara atụba n'isi Obi Cubana raụtụ ọ ga-ya aganya. Ọ bụrụ na ị ga-aga nwe ị karị dị eme sọntị ndị similar to nke ọ na-eme na ka wee kweta na ị ga-eme nwe, ma ọ bụrụ na ịrụgodu hafụ ebe a na ị ga-aganwu dị ụzọ ka a na-akwala onye ọbụla ụzọ dịka wee nyasị gị. Ọ bụrụ na ị nwere restọrantị n'ịbụ aka na-esi nri, ife ị ga na-ama kịta bụ restọrantị ọ na-eme n'ogbe nọ na ya bụgodu ebe interest dị test si adịa dishes onye ide na ị ga-eje ma izie mmadụ ya gotere gị nri ebe ị na-adị interested n'ife ndị a na-enwegasị menu ndị a ka ị wee malụ nke ị ga-adị inenesi fe na menu ndị a bụ itirigodogodu gị anya na ị ga-abụ failure ya. So attention gị niile egwu na kitchen ka ọ dị ebe a na-ebeta fresh meat ụmụ ife a niile ka esi arụ ọnụ ya interest gị dị ebe a. So achọ ịwalụ gị ụzọ a ga na-awalụ gị ya by nniwe. Onye nwere ike asị gị na onwe ebe a pịakọta 100 bags of rice ebe obele ego dị interested si ọ na-emegide izu ego kwuo criminals criminals ka onye ebe anyị na-eme ezigbo biznes a nakọta alụpụtabara ya nwe ịka a na-ewere anwe ịka na-atọ gwogwo ọtọ m egbu m. Onye niile abịa n'ebe anyị na-ekpe anyị jesi anyị abụrụ ndị ori mana anyị na-sponsọcha ndị ori. Ha bụ ndị be anyị a ndị a na-adị claim na ha dị whiter than white. Ọtụtụ n'ime anyị adị ezu ori mana anyị bụ sponsọ ndị ori. Mma akọwa ya ọfụma ife nji agwa gị ụra na National TV ka nọ most of ndị Igbo adị ezu ohi mana onwe onye ohi ka na sponsọ ndị ohi. Onwe onye nọ na South Africa na-anụ ya na-ekwu kịta wee sị na sponsọ bụ onye ohi ya pụta ebe a bịa kọwaa isponsọ bụ onye ori ga-enye gị na nweta na-eje ọ ga-ebu sponsọ ị na-sponsọ bandit. I tell you na onye nwa nọ South Africa si na sponsọ ba ndị ohi mgbe ya pụtaga onye nwa ndị ohi many of them nwụchara ndị anyị gasasịrị obodo ọhụụ na ihe agụ nwa eziokwu anyị jidere obodo ahụ tee ya faka derisie dị obodo rara m nwaanyị nọ n'ime laiti ahụ ụmụ n'afọ. Onweghị ọjọọ ndị be anyị na-emerọ dị ya adịte iyi ndị be anyị dịrọ mma ma ndị na-eme Igbo amaka akọwalụ gị eji abụ onye Igbo ịgbarizi ndị Yoruba na ndị Hausa ji abụ onye Igbo a na-achụ ya ka egbuo chụbanụ ha hua. Anyị bụ poison deadly one ndị Igbo. Peter Obi nọ na-emere ha ache na amaala nwoke a dị brutal. You don't know him. Peter Obi a brutal soul. Hey, let's see. Hey, Japan GDP has this. Hey. Don't worry, we will take one on your abụọ agụrụ ogote gị na Jongo dọka gị. Mgbe nwoke a megide wee bubu dị ego omume. Onye a Peter Obi. Mmadụ ole ka ị nụrụ na Peter Obi kwụbasịrị na n'Igbo. A brutal man onye a, you know send you. Ya na mmadụ ejikwa ego ya aka akụkọ ị na-agbakwere anyị kwala anyị rukwere ego ya na emanụ nwere ike ịkpọrọ deeti mgbe o bidoro life ya even ihe niile ọ gbagharịchara gụcha akwụkwọ na ngwongwo ọ ma deeti o bidoro akwụkwọ nwere ụbọchị ọ gụchara ihe ọ na-alaiki bụ figọ na-agbakọ ọ dị ka agbanwe ya nzama taa onye na-akakuleti nne iriri n'ọnụ a gara akakuleti gị agwaghị ihe nri a dara na weit gwa gị ka o si wee dị na anụ na-abụ etiri na ọrụ na ise evuru ego ofu taa anụ na mgbe ị na-ese evu ya ego ofu a ị na-ewik na ego n'iji o dizaịn ọrụ gị ya mee buba ahụ ka ije gro shares nwere ike ọ bụ ya ma mogodu dị company
Okay. Peter Obi. Some people don't know the man. Onye Igbo, original one. Ndị Igbo dị anya ukwu o. Nwekwa nke nyere ha na-ezu. So onye Igbo ya ihe niile a jiri obodo Igbo ha sị na ha dị anya ukwu ha basịta ego most of them kpatagoro ha ya erichi ya wee maka chi ya anụsị n'obodo Igbo ya nata ebe a ụmụ ya ejidere di ya na ịghọtago go Greek up mana ọ kpatago ezigbo ego ya ezuru ya ha ncha niile ha jisi ezigbo ego na Peter Obi pụtara 2023 wee jee ma ọ pụtara under LP gather crowd niile follow ya, every part of Nigeria follow ya, abroad everywhere fame ya gbasa wee bụ na emesiri election anaria detain anyị ncha niile na-reason well ma ife ji wee nata ya this thing. Nke a na-agwa gị na-abụ okwu si n'eze ụmụ iyo na-apụta na direct wele ife a na-agwa ya. Ọ bụrụ na Peter ọ na mma nta gị anya enwe ike taa gị anya bịa enwe one or two njọ ka anyị nebe anya today because echi ife ga na-anọ bụ na ndị Igbo lee nwanne ha na ndị Igbo lee nwanne ha ọ da-afịa arụ asị na ndị Igbo ele nwanne ha. 1999 convention ndị PDP eme na Jos etu a ka esi wee kpụrụ ofu onye n'ọnụ o ji wee mee nke a mee nke ọzọ mji nwa obodo o ji wee mee nke a etu a na-akụ ya njọ ka aka Peter Obi ife ji wee nata nwa ya ọchịchị that time bụ na pati ọ nọ na ya nwere structure. The party enwero structure. Ndị niile nọ na the party enwere agba inwe eji onye Jos pụta na compare onye nọbu asị na obu nwata ụzọ sibe ite na-ebu ụzọ enwe mkpọmkpọ arịa. All the strategic places ma ụmụ ife niile nwere ike iji win election ọgbazi PDP gali PDP ma everything. Even the iche between Fana PDP about that na many criminals si ebe a pụọ gbagotere ebe a nọ. So criminals niile abụ ebe a ka ha nọ before ha gbara egwu a together before fe move. Kama afa nwazikwe nnọkwa n'enu ebe a ga-ekwe ka nge nwa na ebe a bịa take over nna ebe a na-eme enu ma na membership bụ membership. So for ngị nwee ikugodo ndị hands down mafe aka bịa wari ọgụ ọ dị o siri ike osika many things surround case ya issue a bịa n'abalị ihe niile ga na to the center no maka na anyị bụ ndị Igbo mana mgbe ụfọdụ anyị bụ ndị Igbo ahụ anyị na-ekwu since how many years onwere mbọ anyị na-agba to get it right. What do we know? Okay, ka ife ndị ọzọ ma anyị na-amarọ that we've not been able to break since 1960 or was it since 1970? What is that thing? I dey break you. Why are we not reasoning that thing? Obugo na dey reason here. What are we doing to stop it? In nature that na this thing not get end at any time. No dey end. Onye well ọchịchị will go. Onu na eli adigo committed. For them to bring you in, I give you na contract na. I give you somewhere na akwụgodu the dues. Nne ya nakata were ọlụ n'aka onye ajenye onye. Akesigo ọlụ niile. That's why no ị na-abịa na ị na-achọ ebi ọchịchị a. Nwanne ị ga na-enye benevolently. Ị ga na-spend with double hand. Ị ga na-spend eneghi anya n'azụ. Ka ọ wee dị ha ka onweghị ihe ọbụla gbasara God ma holiness nwee ike ime n'ụwa na Nigeria na onye a ga-eji Jesus Christ ma onye Christian South wee banye there. It's not possible. I bụ ndị ya to vote pụtalụ with hope ka anata ndị agbajie ndị aka ka anata Kenya for once
ndị nọ si n'akụkụ niile filu na Igbo nwere the population according to history of Nigeria na ndị Igbo deserve a slot na presidency. Ha sị mba ka a join kene ka change the story na ọ ma abụzi the same story all the time, the same politicians and I recycle fa na-ewekọta ndị niile emesi indict some time ago, ndị convict functioning today, ndị ebuzi ministers, ndị ebu ambassadors, ndị ebu president, etu a kedu ife a ga-eme ka break onye ọbụla ewepụsịta. The only thing that was expected of the whole supporters and obedience bụ deliver and polling unit. Onye ọbụla apụta deliver kọcha agụrụ Obi 75 Obi 76 ịmago agụrụ ya ebe a ọ na-afịọ ebe a na-afịọ n'Oshodi na-afịọ na Mofoluku First Stack Chioma Chukwuka fa anyị fụsị onye ọbụla pụtasịa nna gịnị na-eme ka e change the story for once na mmadụ niile supporters niile deliver their polling unit, which means na this stadium a na-aba kịta na the whole stand, almost the stand niile na-emere infiltrate. Yetego ọnọdụ ka ijegide pụta nọ na Wembley, ịma na ife a niile bụ ekwesịrị ndị anọlụ side stadium 3/4 bụrụ ndị bịara abịa, then 1/4 fọrọ afọ abụzi home efere ya because all home ndị a ka ọ bụ APC if ọ bụrụgo their birthright with PDP nke nwa aka na agbagote. Onye ọbụla edeliver ya batago na the stadium echirezie the contestants abata na ring. Tinubu bata, Peter Obi bata, Kwankwa Ntufa, ndị a niile batacha, Atiku kwada Atiku, yes, ndị a niile ma batasịa ring bata. Anyị na-echezi na deliver alike polling unit, deliver go do your own polling unit. Ebe ọ na ebe a deliver, ịnọzie ebe ị na-eme ka ị deliver, a na-egbupacha n'iru as captain in front wuru onwe gị dia. A na-agwa gị na money na water, ịma ya bụ money na water. Onye Yoruba wee nesi anya ama na ife a bụ history. Ha lose 1993 nya lose bụ na nya eso na agbawa ha aka na ha dị 10 ya anyị na-ebe na Peter Obi. Some of you ama ihe mee 1993 ya jụọ ese. Some people ada aghọta ife na-eme na Nigeria. Emesia most of you ga-emesia na aghọta na ihe na-afụ Nigeria abụọ aka o si wee dị. Some of these things bụ si age long ilo na asị ogbugbu egburu invasion eme before amụbeghị then. You no go know. O nwere oge na-abụ orukwe ikuku kugharịtakwa ndị ekunye nna ugwu avenge our fathers, we avenge fedio na anapịrị ya. So many things na-eme n'obodo anyị na-amara ka o si eme. A lot. Ịnụ na-ejere ebe dị ona osisi ndị nọ na amen inyo anya ọfụma ihe aghọta ka o si wee. O wee bụ na 1993 ka a natuwa ihe a win MKO Abiola, ezigbote onye ori from the past, onye ezugo Nigeria ezigbote ori before. Fele were akụ egwu start to steal money like Obasanjo and Abiola international tif my heart. Nwoke afia bụ Monshood Kasimawo Olawole Abiola MKO Bashoru ochikwure gaeji Bashoru. Oge a nwoke a the man bụ also na the richest man enwe na Nigeria, richest man enwe na Nigeria, also na one of them. Nyanwe Concord newspaper
Baka newspaper no gba Concord na top good baka na bife daily paper ije grow newspaper don't ask it about newspaper Concord the man with football club you don't know Abiola Babes the man with football club ye mere ukwe na Nicon Stadium the man bụ nkirike ego na-esi isi si na ego ha zutere na mgbe emere Festac 77 and all that onye anya ha nche niile dị na ya maka oge a na-eme ka ha natagodo ka ha nata ọchịchị godo n'aka ndị amị na ndị amị achị ana too much Babangida na Buhari mere overthrow gọọmenti after 2 years Babangida emeghị overthrow chụọ ya ezigbo ọsọ gwa ya batakwara Nigeria ọ na ebe ọ na-agwa ya na ọkụ dịkwa ova achụgokwago n'oche ala agbagodi ebe ọ Babangida na ọ dị akwa ya 8 years before then a na-achị ọkụ nna na-achị ọkụ ya si transit to civilian rule Babangida na-asịba na ọta nke echi gosi ọ na-echi megide ya wee rue 1993 enwebara election emere dịka nke a jụọ ese the greatest election ever had in Nigeria of all the elections we witnessed go in the past 1993 afụbeghị m ụdị a we were all there ka anyị deliver our polling units ndị Igbo gbaa dị mmanụ mgba asị na maka okwu nọọsụ na ya ga-emenwu without ndị Igbo ewesị ya ebe ifili ga-eme without ndị Igbo na otu aka ndị Igbo ji wechiri aja gha na agara enwere ụmụara na-akpọ Comrade Uchechukwu mere ije every day Comrade Uchechukwu mere ije ka ya na nwoke a dị active wee na-ekwu n'okwu Lai Mohammed cats mo every night Comrade Uchechukwu mere ije Comrade etu a ka nna gba Radio Nigeria 1, Radio Nigeria 2, Radio Nigeria 3, TV niile ya na anọ Comrade Uchechukwu mụwazi na onwe m na-asị Uchechukwu mere ije gịnị na chelekwa o nwere kọmentị m ọ sị ya oke mmadụ ka ị na-asa oke eche m so o wee bụ na emesịa election ndị Igbo ra mgbawe mana ndị Igbo sọpọtụ kwara ya ahụ mana ịmazi na onye nke na-azọ with Abiola bụ Tọfa bụ onye Hausa mana o ji ewere onye Igbo Sylvester Ugo wee mee vice ya ka o wee dọta votu ndị Igbo so the team tiwagodo votu anyị enyegodo nwanna emegidezi finally na mgbe a Nigeria eluba 30 states even ọ dịka 21 states ka enwe mgbe a so akpọbazi ya result almost na Babangida afọ nna na Abiola sweep everywhere okwu osi akpọzi na this result ihe Humphrey Nwosu the man anwụọna na may so rest in peace Humphrey Nwosu a nyanwa conduct the thing ya bụ NEC chairman by for NEC National Electoral Commission ọ dịka mgbe ọ bụrụ NEC on self oge izi ọ bụ Fedeco omesi ọ bụrụ NEC before ọ bụzie INEC ọ bụ na so that man ọ conduct ezigbo election mana akpọbazi result a na-agwa ya akpọzi na ọjụ ọkpọgide na-akpọta 21 states ọ dịara ọ dịka 30 states ka dị then anọ ya na-ewin godo almost 18 asị nwoke a akpọzi na ọga off the mic okwechiri off the mic nna na so this man after ka off na-ewin go election nna apụta n'ahịa si Babangida si hot to everything anaghị na-eche na egwuregwu o kwuo na that election na-aka nsụ gị ya na-akansụl ya na-enwere many errors atụwatụ ka akụkọ mbọsị ya ka Chukwu kpọrọ ndị Yoruba maka ji ịnwe agwakwuo nonsense that night
egbuo ya nwụ n'abalị a street niile juru oyi that night Babangida bịa kwuo okwu akwụsie the whole Lagos state everywhere dey quiet nya agwa ndị afa agba ekwe nekwa ha close ha not to clench efa agba ha mgbanalụ ya the man asị mba kunye ana-ebuga na-ekwu the man eje were aka declare onwe ya president na what for you declare onwe ya president by then Abacha abayego Abacha nwụrụ ya ti ya na nga jere ekulezi ọrụ na nga wee tipịa 5 years ka ọ kwara na nga etipịa ya nwoke awa ntipịakwa bụkwa etipịa ya nke aga meanwhile mgbe ahụ emesịrị this thing a sị ya na-achọ ọzọ ebe niile nwụrụ ọkụ Nigeria anụsigo another civil war ife njenye nwa breakdown na ka ị wee ghọta ebe nsi abịa because most of you amaghị oge ife a niile mee ma nna kọlụ gị as eyewitness ndị Yoruba kụrụ mmiri fenyụọ ọkụ nna kwechiri na agba ekwekwa na a ga-enyefe dia mandate abalị ezigbo mba nna emegidezie riot adị oge abụkwa protest riot nwakwa n'oge a bụ ndị amị na-achị mgbe aka mobile police dị very very active na the country mopol mụ agọọla ọga ọka mmanụ na amị mụ agọọla ka ịghọta mopol ị na-afụ na adị nkịrịka na onwe oge mopol mgbe a na-enyefe attention mgbe ha na ya Yoruba efenyu si na ha ma ekwe ife nwa na-eme ya mezie na ya na-afụ na ebe niile na-elezi wawawa anyị wee kpọọ onwe anyị meeting ka anyị cheta ife mere anyị na 1967 onye ọbụla chọọ wee ya onye Igbo ewere anyị mee business the whole transport line enwere n'ala Igbo ka eme ego ha niile increase ọ bụrụ na seat bụ 300 agbaghị na 700 iwefu ebe ndị Igbo na-ana ma ife bụ mass exodus ụdị ife ya emenụrọ and ife o ji wee mee that time bụ lesson island na 1967-70 mgbe ahụ egbu ndị Igbo gbute ndị Igbo ọfụma ya ka olu na nke a ịgba na ọkwa 20 something years eji wee nụsị ọgụ Biafra ebe 23 years ka nke a ji wee lejiri onye ọbụla na ọsọ o nwere ndị lahụrụ 1 week n'ụzọ mgbe ya bụ na ha ruru ana Igbo o nwere ndị nọlụ 5 days n'ụzọ before ha nalụ o nwere ndị moto fa breki down n'ụzọ akwa ihe edebe moto wee chọba ebe ihe eje Nnewi ma ọjọọ Ọnịcha gote pas wee bịa alụba dị moto o nwere ụdị moto na-ejere ụlọ ndị eji ọkada ana sef ma olue ife dị iche iche ndị Igbo wee nagide nasịa ndị Igbo na-asị Lagos adịka ghost town onwezi ofu efọ ndị Yoruba nwe obodo agbakwu ọsọ egwu atụ ha efu na ịnọrọ ya ịnọrọ dị ọ ga-egwu ya atụ ife a nyelụ m idea ife Biafra war dị ka ya some of you amaghị ihe ọ dị ka ya and you never experience am ị na-afụ na adịghị ka film ihe ị na-ekiri na film ịdịgo used to it if you are alive a ga-ege ebe akwa taa gị na mmadụ onye gị na akwụ kịta na-ekwu okwu gigigim isi ada gị ọ bụla eto ọjitara o nwere ike tụchara gị n'isi bleeding a ga-egbu gị ọnwụ ifele ọnwụ alịlị ndị be anyị si epụtazịa n'ụzọ nwaanyị na-esi n'ụzọ aga you can walk on the street otu a ụzọ be anyị dị those days ịma na obele ọnụ ụzọ obele ụzọ na afịa na-etochicha bet igbe esi nwunye ya na-aga afọ gị oge a na bikos ịma ebe ndị amị zocha afọ gị egbu oge ife sọfafe mee ya ka olukwe 93 anyị wee fụkwa ya ọzọ onye ọbụla na-ana odoga ihe akpọrọ ya bụ ọsọ abịọla ka akpọrọ ya ife abụ history ka m na-enye gị some people fully nọsi ebe a ndị Igbo niile n'ugwu Hausa ana head bridge atara afọ that bridge Asaba bridge ata na afọ ihe niile n'ugwu Hausa na Maiduguri, Katsina, Sokoto
Kaduna, Kano, ife a niile onye ọbụla home. Eru Akure, Ibadan, Ugbomocho, ife a niile ndị Igbo niile bi na Yoruba land onye ọbụla all road leads to home. Ihe niile bi na Benin bụ ndị Igbo onye ọbụla ọsọ ụna. Ihe niile bi na Asaba bụ ndị si side across ta Asaba onye ọbụla ụna Asaba na ndị Igbo bi na Asaba na onye ọbụla na-analugodu be nna ya your father's house because ọ dịgo obvious na-aga anụkwa ọzọ. Ụdị riot eme ọ bụ ụbọchị one bus nwa nnukwu iron body a ụdị ya ma ọ bụ iron body ọ bụrụ na Yoruba land ya ma that gwongworo ha nke onwe ka ya afọ ede ya anụ oluwa kpọ ụbọchị ụmụ afọ ha ụmụ gwongworo ha wee bụ na o si na fi ebe ha na-eme amị azụ ebe a ka elu oduri azụ oburu azụ a wee dabata ọma na riot dị nna wee kwụsị moto men wee majuo moto onye ọ na-eje na-eburu azụ azụ ahụ ebusasị azụ ka men fu ume ha ji wee na-eme riot. Nekwa ndị Coca-Cola because riot bụ chifo n'otu ọ dịka ọ nọ ya dị onye ọbụla apụbasịzie ndị mmadụ na-apụsị apụ dịtị na-atajiri ebe 10 o'clock 9 o'clock ole jirikwela ahụ ọ dịka wildfire osi ebe ya ofesasị ebe niile a na-amụta ya ọkụ n'ụzọ na ịgbakọta ọsọ yi n'anya ndị amị elodu moto gbapụta n'ike ihe ịmadogo na jiri isi ya aka egwu adị ndị Yoruba na onwe ha agba ọsọ gbanasị abịa ha Lagos ya na-ekele emu taa abụrụ empty street ba ka nnọkọta egwu Westlife an empty street an empty empty street egwu a na-atụ onye ọbụla ewee dee date na ọgụ ya ebido na 27 ọgụ ya ebido na 27 ọsọ agbagide Babangida esogbu ọsọ Babangida gbara ụzọ wee gba ọsọ se Babangida na-claim hard man Babangida na-claim hard man a very deadly soul ya bụ ụzọ gba otu Ojukwu siri afọ history na-repeat onwe ya na Nigeria steady Ojukwu mgbe izi eji ime Ojukwu debara ahụ na oge emewu ya a na-ekwu ọ na-aba eburu ebe Ojukwu na-asụ English iche na Martin Luther King dị Ojukwu na-aba o wee dị oge ole jiri Ojukwu n'anya sịgịrị kama egwudegwu ya ka Ojukwu aghara iche niile ebe a narie ebe ka ọ na-jiri ekodo ebu ha obodo ndị ukwu ebe a na-agbụrụ oringo ndị mmadụ ebe a na-etipịa ịbụrụ onwe ndị amị onye amị na ọ na-ekele egwu ole jiri kịta onye amị ya narie na Babangida Ojukwu bụ onye amị oseti ya na nke Babangida ole jiri Babangida oji Babangida sikwa ana na underground Babangida ji underground narie naba Abuja naba benni ya na Amina ya abụ ha na Abuja nke a benni ya na Amina ọ bụrụ ọsọ na Lagos gba na benni ya na Amina na kpodi ya jezo n'Igbo n'onwe anya anyị ga-ebu n'anya ngwanụ ka anyị na onye ọbụla ihe ranụ ole ebrile lata wazianụ ndị Igbo niile ara otu a ka ndị Igbo si wee nnakpọ anyị wepụta chegide 26 onye ọbụla akwadogo onwe ya anything can happen na weta aka 27 ọgụ a na-eche 27 nwa dịkwuzie more peaceful
Obodo ede more peaceful than that 27 aka dị ọgụ. Ọ dịka onye ọbụla ji nwayọọ nakpụrụ n'ụlọ kpochisi ụzọ ike. Obodo ebu egbe wee wee onye na-akọmand ndị ibi ya. Ọrụ na afrogo na line bụ na-enye gị kọmand. Ọ bụ ịnụrụ ọkụ kọmanda onye ka ọ na-enye kọmand. So daịda onye ọbụla bụ nakpụ n'ụlọ nakpụcha ebe niile adị quiet. That day onye ọbụla nọchiri quiet 27 chief onye ọbụla agbarago the value of mmadụ ịnọ quiet biri na sane society ebe mkpọtụ na adịrọ ọ dọcha aghọtara ya ọfụma mana onye Igbo bụrụ eke anyị enjoy cha 27 apụta 28 onye bụla decide kwa nna the only thing a na-erizi na Lagos mgbe ahụ bụ agege bread na ewa ịghọtago sisi ya igre agege bread agbawa ya ukuru ewa kiri gị ya n'ime tie ekechie nye gị kwụọ ụgwọ ịchọba koku ebe ọ bụ na ịfụrọ koku ị na-akpọ were mmiri butuo ya n'otu a ka esi enjoy eba peace that time enjoy eba peace eweta aka na August ending anụrọ ozugbo a na-abanye September 4th 5th ndị Igbo ọ dịka ejere pịasịa ha azịza n'ọkpa ngwa ọsọ onye ọbụla nachi ya ndị Igbo ewere ọsọ na-anasị nachi ya gbakwa obodo ahụ ha bisi echedu ka 1 month zuo oke ana so ndị Yoruba na-ekwu na afọ na ndị Igbo anatabana ha gbasara ịmụra nke ha 2 hours ha natara ha basitasịa wee tọnụzie wee bụrụ na onye Igbo na-anata akpọbịa ọgbọọsọ 1 ọgbọọsọ ya na anyị bụ ọgbọọsọ ka ya na-anụ ọgbọọsọ 1 ọgbọọsọ Chukwudi ina ha na-amanye anyị na-edebe anyị na anyị ji iri ji n'Ọgọst n'ọnwa anyị ji eri ji na ebe a ka anyị na-azara as excuse na anyị jiri eri eji na ọ bụghị maka ọgụ anyị wee si na wee batasịa some of ndị Igbo luzukwe shops ha mgbe ahụ due to iwe ha bụ ebe ndị Igbo nọ ha gbakwara anyị film small n'ọnọdụrọzi ka nke 1967 mana ha gbanyere anyị film ibe njakọrọ ya bụ ka ọ ya bụ efu ka a na-esu ahịa ndị Igbo ọkụ na-emegasị ndị Igbo ihe dị aṅa ka ịghọta ebe the hotels bido ha ma rolu ndị Igbo playelu that time iwe ha dịkwa ya n'obi o nwere generation ga-apụta echi buru ya n'isi na ndị abitrelu nna ha otu ya na akọkọta aka na akọrọ aka Awolowo na Zik ya gbaa a na-enyeta referensị ịgbara ya besị mgbe a na onwe ndị na-eje buru ya n'obi wonde ha pụtakwa ha ati anya ịgbagharịsị ya ama mgbe the team bido ife adị na families anyị dị iche iche o nwere family ga-eje otu a na-ekechi asị na nwaanyị a kechiri ụmụ onye nka some of these people ị na-afụ o nwere mgbe ya nke ya adị opportunity ịkpa nkata ị na-aghọta na ilo na Asia na ihe abụ ihe mere ya 1920 1940 1950 oge anụtabedu nne gị sef ifu na ebe a bụ bitterness si from so ka ị na-aghọta ụmụ ilo na Asia anyị na-efe esigasị na mba dị iche iche history ndị Igbo anyị plecha pati anwa mgbe ahụ nke ahụ aga eluzu onye ewee lue na nke a ọ dịzie ka ndị Yoruba ọ ya ekwe ka onye Igbo nara ha ọchịchị ya ebe ya bụ oke ka atụrụ apụrụ si bụ onye abụọ ndị Yoruba wee si n'azụ sọpọtụ si ya nwanne ha bupụta ego ndị be ha nọ si abroad mmadụ na the only language a na-anụ Nigeria bụ ego ndị Igbo na-atụ si na ka esi atụ inu a na-atụ inu a si na ọ bụrụ na inyewa dibịa ọnụ o were eze bụọ mgbọrọgwụ n'aja ọfịa means na o nwere ụdị ego dibịa ga-afụ o nwere ụdị gift o nwere ife a ga-enye ya nna ebe nwa mgbọrọgwụ a dị n'ime aja ọfịa ọ ga-eje ezi ya jee bụta dị mgbọrọgwụ ka ọ wee gwọọ dịte ọ ife enyere ya motivation
fa na-enye motivation ma ndị London ma ndị GBUS ma fa gụsịrị akwụkwọ prọfesọs ndị na-alụ ezigbo ọrụ ndị na-anata ezigbo ego ụfọdụ bụsị ya business moguls ụfọdụ bụ CEO ya na-ekwu CEOs na-anụsị their companies na ndị a na-ebu nwoke ego maka nwoke bugodu old school na street ya na ndị obodo dị iche iche mekọrọ ife ụmụ travel efuru ọ na-emegasị bụkwa old friends ka a na-eje acquaintances eje anọkọ because ụtọ ya akara mmụọ ya gịnị akụkọrọ so that a na-akpa nkata na-echetasị nna nekwa mbọsị dị na ife dị na cafe nwa na ebe anyị nwere na this man bụ OG n'ọrụ a ndị mfa sọpọtụ onye nna kama onye Igbo ga-ewe ya na tia ya anyị ga-aba akị gị ọkụ agwazi onye Igbo nna n'ife a ga-emekwa ife a na-abụ na a ga-asụ ụzọ ka asụ ụzọ a na ndị a na-asụ nke fe na anya fụ na fa na-asụ ya asụ a na-emeta judges oyi ewuregodi inspector general police nọ na side fa ịchọ INEC igori ya nọ na side igoro kọtụ a goro ma ndị ga-anọ na ya bụ oche mbọsị a before ezigbo ndị mmadụ ga-abata ihe niile ju na kọtụ abụrụ nke ndị a na-alụ ya alụ ọ ka e wee lụọ ya ka ọ ji ụzọ Kanu ji wee win tewuo urenyi mba achieve CAF Champions League na Nigeria 2 times motivation referee ka ife oye eli na kpukpo ego afa referee asị na asị kwere ya $1 million agwa o ife ka a ga-enye ya just like that adebere ya ego na-afụ ego sign godu nke offshore enwere ike were bitcoin mere ya the thing nke onidi akụkọ ma ọ were gold wọtụrụ ya enye ya na gold edebere ya somewhere ọsọ oge gbaa mmadụ bọọlụ n'aka n'ime 18 a refri afrịa bụ na ọfụrụ ya VAR chọọ ya tọnụ that 100 times o meghara pịma aka na asị na abụ penalty oge wee ikwute emere ya Michael Ballack Chelsea Barcelona gbelu gbana Ballack aje bịa ka ya ma refu try ya na try ya ka egwu atụ inye nwa mmadụ ọnụ na wafọ yo arasị dị ka egobi ihe a bụ nwanne ọ bụrụ ya tarị mmadụ stọọdụ ma gị zọta destin akwa na-eme ya a na-eme ya ọsọ nkịtị a na-agba even na football agba na ama aka ọkpọ mana o nwere ọsọ gị na mmadụ ya agba ka iwu iro ihe a inye ya shoulder ụtakara danye na spectator iburu bọọlụ jewara ọ bụ dị ka inyere ya ịgbara arụrụ ala mana o nwere ihe ị na-achụ ibe a bụ ka iwetegodi etụgharịza na-ewe n'iwe na sọrị ọ ka esi eme ya na asọmpi abịara egwuregwu ife a competition ndị agụrụ akwụkwọ sometimes na-awọ nna kedu ife m ji ego egụrụ nke onye Yoruba ego one ka o ji oge eji wee gotewe ogo karịa ndị Igbo na votu akpa nwanna aka ndị a na-enye echichi ụdị anyị kọpị ya America na-abịa Nigeria ọ bụ ọkwara interest ha ka ha na-achọta ebe ha bụ emi ọnụ ebe ha like ka anyị onye ka anyị bụ maka na ọchịtụ ndị na-akpọrọ chito all of a sudden ka ha America na-abịazi anyị dịkwuzi comfortable ka America bịa debe their own barracks here anabata abatagokwa resources na-edi ebe a kịta ha bịara ka take over so ihe niile abụ interest gị nwa na-eje ebe a interest ego ka eji mere na-eje nwụrụ anyị ọnwụ nke abụ onye na-eje anwụrụ ibie ọ ga-eje ebe a ya bụ portfolio ka eji build amara na business ka a na-eme issue of ka dọla anyị dọbanye dị ya na ife nwanne anyị support nwanne ọ ga anyị ga-enene your structure ka isi wee kwado mmadụ anyị niile ide waste ibi ya time nne gị anya fụ na edibe serious ọ ga-amụnwa dị serious na ndụ m na-eme ya nne m akụkọ we no dey give shishi a abụọ kịta ka anyị ebido ya Tinubu bari ebe a wee wepụ subsidy ọ nọghị aside wee mee ya ịbanye di ya ife ịchọzi ime emebe ịgbaziekwu na ihe weta shishi ka a gbasara gị nyegodu ndị mmadụ shishi a kịta onye ndị bụ mmadụ ya na-asị gị pụta na street gị nya ebe ahụ a na-eweje dị resources na eme ka ekwunyelụ ndị a ebe a ka anyị ga-eweje nke anyị ife a bụ ngị nwa nọzi ebe a dọta ihe a wite onye a na anyị nwa deliver polling unit we are ready to deliver again. How serious are you?
structure na-ebi today anyị amaba ma ọkano na ADC ma ọ na ya ebe anyị ji anya na a na-ekwu okwu next year Tinubu ewe ego kịta na-akwado na-edozi ọrịa politiks a na-amụ ya politiks abụ ihe come and get am agwaghị na echi ịbụ politician onwe ihe ọzọ ya na-arụ ị ga-aba into it na-eme iti ndị mmadụ ka ị wee dị updated n'ihe a na-eme ị gaa na ofu ebe onye politician bụ ọhọbi ka ọ bụ ihe abụọ ọrụ ịghọta ya ị na-ewe igwe obodo na ife a bụ igwe obodo ife a bụ political seat ka a na you are not ya ma ọ bụ na ị nọ na political party ị ga-abụ a politician to get there. Ọ bụrụ na ndị a ji kịta na-akwadobe nke ha ADC nwa edebachio na primaries na ga-enye go edebachio ihe ga-eme enwere ike rukwe mgbe arụ kapụ iduru anyị Dubai na articulated 2019 even though na-ebo a second fiddle 2019 anyị na-eti na dị articulated if not for you kedu anyị na onye Hausa na-eje onye Fulani Atiku gịnị onwere ife anyị na-aji Atiku nwere ọnụ ebe a anyị gbara nkịtị onwe dịka nwere ọnụ na ọ bụrụ na anyị na-eme ka ndị isi kpakọrọ na a ga-enwe ofu pati gbasi ike ị ga-aba maka ịba dị efu na mmemme na onwe onye nọba anyị ebe a dị interested na politics bụ because na ha ghọta ihe dị n'ime a sị ka akụọ politics esi etu esi akụ ya everybody nọ Nigeria ga-ebu kaadị pati n'aka ogwe ya bụ iji mere nwere ike asị gị na ije na Shoprite every weekend na-eji entitled to veggies ka anyị were nọ veggies ga-akwụ na 5,000 naira every weekend as a member of this party n'iru ha n'ebe a tinye kaadị egosara kaadị ya na a ga-enye gị veggies 5,000 free ọgọ ya bụla eje gbara kaadị na ị ga-abụ the member enwee convention eje ihe ọbụla a na-eme ije maka ịma na ejekwa n'ige ọ ya bụ politics ego dị ebe ahụ ego ka a na-eke nothing more ebe ka esi ebute ya ọ ya ka iji n'ebe ahụ ka ije ebute so for you to enter there ị ga-eji ego sụọ ụzọ gị ọkwala ụzọ n'ịkpa ọ na-echefukwara aka nsị ebe ka esi akwala gị ụzọ a onye a ga-akwala gị ụzọ a na-ene gị anya na ihe ọ nọkwa kwa ụzọ gị ya gị ya tụọ n'ọkpa ka onye chọrọ ịga n'ụzọ maka ị na-esi ọ na-egosi gị akịta ka ọ na-egosi gị ya na-afụkwa ya build a structure ka m gwa gị eziokwu from 2019 ọ bụrụ na nwanna Peter Obi from 2019 supelu political party ya with onye ọ bụ with that peaceful and loving movement o ji bịa onweghị any steeti na Nigeria ịma na afọ presence party ya because na ọfụgo na onye ọbụla love ya i groom o people ị ga-ata afụfụ to groom people you can't just come jump on na nke mmadụ rụrụ arụ you know they work like that ị ga-ata afụfụ build onye akpọ gị n'ọnụ dọgụ adọba gị ekwechiri nwa a na-akpọ ya bụ akwa akwụrụ ọ bụ na iflotu ya by 2023 a ga-enwe some men amakwa afa ha ga-abata maka na nke mere eme ị nele anya fụ na with Labour Party many people win the election with one instinct eme tremendously well. Imagine ọ bụ na ọnọgo rie obi ndị mmadụ ọfụma ife ọ ga-adị ka ya and ọ bụkwa na 2023 immediately after this thing because of saga a na-agba na Labour Party abụrụ achịkwa na abụrụ asịrọ onye nke a sị na akọkata akụkọ ahụ adịrọ mma mere onye a ji pụọ a na-alụ ya alụ distraction egwuregwu na sọpọtụ onye a na sponsor onye a na-agwụ ya ka e wee destabilize ya gị ị ga-atọ n'akụkọ ndị a na-agbago a na-amụ ọrụ amụ elu a na-ewepụtara gị efu na Nigeria bụ devil's den ihe niile edeghị ya ededebe ya nọ elu a na-ewepụ ya bụ structure onye ọbụla nwere nke assigned ya do every word ebe ọbụla ha na-eme exist
women leader onye a youth leader onye ọbụla ekele ọlụ eke side nke ị ga na-eho ụdị ọfụma onye abụ structure so before ị ga-ebuild tewu nke gị a oge take gị nwa jai time iwe group te people wee nwee ike wee challenge ye that ihe ba ka ekwentụ dị ijezi je challenge ekwentụ a ka ị bịa kịta challenge nwere you know fit 2023 agbawa aka nara gị ya na mgbe ha na-alụ gị ife a na-echezi ebu buru bịa nwanne ka afụ ka isi kwado anọ mgbe a ka ekwesị efu ka isi kwado ụmụazị na-emechi jiri ejio na-efu efu esigori n'ugwu mebe ụnyara buru plakad na fama ekwe ebe o bidoro n'ugwu kwe bụkwa na Igbo ọ saịdị a iri afọ ọ na-agbadata na Benue onye ọbụla moralụ nwanne ene na-afụ na ife a na-achọkwazi igrokwa ọcheta ife mee na 2020 20th of October Lekki Toll Gate Massacre ife a bụ ife gbatara ya n'uche obilivu nna ọcheta ife mee Jonathan Goodluck afụgo na ọ bụrụ na ya ewere ọchịchị a nye Buhari maka agwara ya na a ga-eso oko ọbara nke baboon na nke ndị ochie ọ na-afụ kpoto mkpomkpomkpomkpo ha na-agba mgbe a odo ya na ife a na-achọ ime ya bụ Gaddafi Jonathan ewere nwa akwari onwe ugwu jee kpọba onye n'ọrụ onwe ya Buhari congratulations chee na ọ gaghị ka akpọcha rizọt ọ chọrọ ife a bụfe pikchọ Peter Obi fụrụ egwu abịa na Peter Obi edebezi ahụ onye ọbụla na-akpuo ka ya jebe kọtụ ị na-eje onye ndị nwe ya APC a strọkchọrọ ọrụ strọkchọ ọnya na mgbe ọbụla abịa na each department ndị na-ebe a ga-edeliver they no send you ọ ife eji akwụ ndị judges ụgwọ ife a ka eji wee na-asọ ọtụfa na-egolufa moto na-ebe ife emesịa deliver ife a bụ nkwa ekwere ekwe ị nọ n'anya gị anwụ ike a na-ebu judges ego na-ebu ebe a bụ ọ gafa deliver their polling unit a na-adebere ụzọ a enye ha anaghị ha kwa dị ụzọ na-enye ngwa ife a motivation kwa ụzọ ka enwe ike ịda gị aga kwa ụzọ a ịma na ụzọ ịkwala ịchọ ka ụmụ gị nwee ike gafee ọ ya bụ nna machi osimiri ka ọ ya bụ nwa ya bịa ka o nwee ike gafee dị osimiri maka ọ nna ga-amachiri nwa ya osimiri enyego gị ife a kwazie dị ụzọ n'ime ikpe anyị bịara kwa dị ụzọ ka ihe sogo n'ahụ nwee ike isi ebe a gafee ma ikwugo ma ibe gị ka ọ dịrị ya izi maka ọ na-ekpe ije dị a ngwa na-eke esi akwa dị ụzọ a na-egosi gị ya otu esi egosi ya Peter Obi asị onye ọbụla na gboo ka o jebe kọt o ruo na kọt onye na-ama ndị APC aka na ya ọ ga-eyi akwado ọ ndị APC tụrụ Nnamdi Kanu nga iji akpọ Buhari ma Tinubu iji ọsọ na-akpọ ha ihe iji akpọ ha bụ because nọ n'ụbọchị Pontius Pilate ka a kpọgburu Jizọs Pontius Pilate kpọgidere ya n'obi nọ a na-agwa ahụ nọ n'ụbọchị ya mgbe ọ bụ gọvanọ mgbe ọ na-achị so ife iji akpọ ndị abụọ mgbe fa na-achị mana pati ene n'anya ife ga-achị gọọmenti fe aja gara agari na nke a so na ya akpa nkata ebe a iji ebe akpara nkata Hausa na ya TV na ya Yoruba na ya ha zuru oke ife a bụ strọkchọ ndị ọbụla ga-adị represented adịsaidi ya kọmiti dị iche iche na ebe a ekere ọrụ eke onye ọbụla na-edeliver polling unit mbọsị ahụ na onye ọbụla bụ obstacle to this government ya dị n'anya bụ to this gọọmenti anyị ọhịa a na-afịa ọ bụrụ na ịbụ politician ife a ka a na-akụziri gị na this government is our government. The Democrats, the Republicans, ndị a na-achị ha na-enwe special benefit. So ndị nke a otu a ka a si debe ya onye ọbụla na-edeliver polling unit ndị a ka ị chọrọ ka ije nata gọọmenti Nnamdi Kanu
a na-efilu na onye abụ problem nyere this government si kpụrụ atụ onye nga ụbọchị a na-agụsị ihe o mere ndị judges ya onye ọbụla lahụrụ ụra ọ structure onye nọ ebe a mba agaba aja mbene mba agaba aja mbene ga aja mbene ga agaba ya ka a na-agụrụ ha di a onye ọbụla na-alahụ ụra ba Nigeria na bịa ka nwanne a na-echi ya taa na-adị mba okenye ọ ga-anọ n'ụlọ ewu amụọ n'ogbere odiri akụkọ bụ ebe ndị Yoruba ha tiri ya mgbe a nara gị ya a na-achọ ịbịakwa ọzọ rematch ihe a na-eme ya bụ history ka a na-evisit kwa a ya edekwa ya na history no defeatiri onye Igbo the first time bịakwa second time defeat kwa onye Igbo etu a ka ị na-aghọta ya ọfụma na ndị Yoruba na-edefeat gị na election ebute ị na-edebe a na defeat ya n'abalị ogun ị ka nọ under them they are still beating you na-agbago ihe na-edebe a bụ na iji ego ga agbagote ọfụma ha wee mara na ịnọsef akụjie gị aka narakwa gị ga ije nga ihe ọma niile na-apụta ha na-agara agụrụ ya n'elu ịchọ ịzọ ya na-epụta a ga-azụ ya azọ ha nwa nọ closer to ndị North accept to Muslim be ha ya ka ha ji wee na-alachata ana na-agba mbọ ka atọ ọnụ dị gọọmenti Muslim ka ebe abụ Muslim country which na gị nwa ama ekwe ana na-emeghị ka ịfụgodo onwe na-ebu the list ya inye nsogbu akpụrụ gị n'ime ọga ọ ji ụzọ ka nọkwa etiri ya n'ime nwoke apụta na-ebe akwa na-ebe ike kwere mmadụ kwa na-anasịsị ya properties ya ịma ka esi seti ya ọbụbe niile a na-eme ịma nke na-eme onye asị na-eji afọ menitis na-eme a na-agbagodo iche ịpụta n'ọrụ a ikwado ha wee bidogo kịta mebe ifene ụmụazị be anyị nara anya fụ city boy ha ma what they stand to gain they know na a kpọchara ndị Benin kpọsi obodo dị iche iche nyesi efe appointment na this regime ndị Igbo anọrọ dị ya oke ndị Igbo ga na-adọkata a na-ewere ya ino dey reach ya mgbe nke Buhari ino reach us anyị ga-esi one anọrọ so ọ bụrụ na onwere ụmụnne anyị decide ka ha jee ebe a nna m wee nwa problem with them ha ji ebe a na ndị na-ejere eje nwe ihe nweta PDP bụ ebe a ka corruption na ihe ọjọọ niile bido kedu ihe o mepụtara n'ala Igbo kedu ihe o mepụtara ka anyị were ya na era PDP agaala ọ bụ ndị be anyị ọ bụ sọ ndị be anyị na PDP ndị be anyị nọsi another party ndị be anyị nọsikwa another parties that time mana anya anyị niile dị ebe on the majority ihe APC ji wee defeat wuo PDP na ọchịchị ebe na ndị ori niile nọ na PDP mere meeting ka agbago so ha wee gbago bụrụ APC bụ former PDP so ihe ọjọọ niile a PDP nwere ha chi agbago ha dịzie ihe wee nọrọ ebe ha nọta so ọ bụrụ na Labour Party ma ADC a ndị fụtara ebe a na-akadịghị obi ọnwa El-Rufai onye Fulani ka ị na-eje to align yourself with ama na aghọta ya na Peter Obi accept ka ya werezie run under ADC nọ ya ka e ga-enye dia tiketi ndị ga-eme approve kwa national na ịmakwa na ndị kakwa na majority bụkwa ndị ugwu you gotta rely on these people ka i wee battle a man who go grow 31 governors already ka ọ na-ego governors ka ọ na-ego House of Assembly ọ bịara Rivers State humble godu Fubara humble ọnya Fubara na-aghọta ihe a na-ekwu
Fubara na aghọta ya ọ dịlo ya isi ebe mpe ozugbo isi apegoro mpe Gwadebo Road be echi Lagos State ọ na ọghọta ife mee ambode ọ kwesịrị ịghọta ife mee ambode all structure a build ọ na-adị easy break ya if you want to break it you need ndị isi agbụ ndị ohi ga-adị involve ndị agba ndị ga-agwa gị ka esi ebit gasị all these things ndị a ga-adịkwa ready to stand with you ya bụ na ha bụ card carrying members ha bụ party anụmakazi ị ga-enwe that structure ndị ori ga-anị ya ndị lawyers ndị gụrụ akwụkwọ ka ọ ga-abụ ọset ya ịmanye aka ikpopụta asịsị chepụta sans eshiri 100 wụọ na the san na 100 si na ya na-ekwu a na-enwe isi and those judges ya na-ekwu ihe ọ bụrụ na nke a bụ jọji ọkọ ọba anya nchara echọrị ọ dị ka ọ dị ya na Chelsea na Man U na-abụ aje ịgba bọọlụ ọ na-atọ ụtọ ọbụla ije na Man U squad niile anyị fụ na Man U na ị ga-afụkwa opposite of it na Chelsea ego Abramovich pụtalụ go Chelsea was by then abụrụkwa small club nọ na aka osisiri ike ele anya ozugbo a nwoke a gori ya pọmpụ nye ego di ya ife ọ na-agwa Mourinho open check Mourinho ịmụrụ onye chi igogo ha bụ ndị izi grow player nwoke a bụ onye izi grow player $50 million a pounds Shevchenko si na AC Milan pool onye too much money a emezie Shevchenko Shevchenko ebe Chelsea wee ghọọ nwa mgbapụ ego dị SS ndị na-adịrị adị ya Chelsea wee bidozi challenge Man U ka anyị na-afa ịgba Champions League final fe wecha anya nọ na esikam anọ mkpọbụ onye dibịa m n'India kpọbụ ya si ọfụma ife na-eme ọ sị na ọ na-afịa ka ebe nchọ ga eme si ya na mmegbuli ovu ebini ọcha na mmegbuli anya ife oniri bụ onye achị ịgba penalty ya jide ebini ahụ chịka onye ọkpa ịbụa si kechie nye ọkpa ọ sị m rapụli okwu nwoke agba plasma na awọchi ozugbo ahụ Terry na-achị ịgba bọọlụ ahụ osuchie dị okwu dị ebini Terry agba rubbish ọnya abụ so ego na-emechi jilejo na-efe efe o nwe obodo ị ga-aba kịta na-asị n'obodo amaka ego aka mere azụ mgbakọ iji abịrịba itibe mkpu ego mere abịrịba abụrụ small London na-abata Ọkịja today obodo ama mma dị clean ego Obi Jackson bupụtasie moto na employ ya ndị na-aza street ya na-aza every road azacha anya ekporo ifu moto otu ọ dị n'obodo oyibo moto a na-abịa na-ebukọrọ dustbin na-agasi ike ego etu anyị ga-esi organic society si ya pụta ọ bụrụ na iji ego nwe onye wụ nobody will look at you kedu ebe na motivate ndị a ọ bụ talk mgbe ị na-eme talking and do ife ndị Igbo nọ na ya a na-ekwu a na-eme ị ga-anata onye ọchịchị ya your polling unit i deliver nwụọ ya ị na-achọkwa ịkpọpụta anya ọzọ ịkpọrọ na anyị je anya dị obedient from articulation ịkpọje anya dị obedient ịma na ibe a na-akọ na obedient ka mma karịa sacrifice ịma na ya agbada ịghọrị onwe ihe ọbụla si n'ọnụ ndị ụka don't take it serious mmadụ sị gị obedient is better than sacrifice ọ ga ibe a bụ eziokwu which kind of obedient bụrụ obedient a si ebe a pụọ ọ ga sacrifice alụ m ife nchọ nye m ọbara ka m mee ife ife a bụ asụsụ na-echenji everything nye m ife ụfọdụ na-akpọ ya si m ife na-eke egbuwalụ gị gbafere wit ndị gị na ha yi ọ makwana buutu gị n'ebe wu ịgbatuo glass ọ sịghị na we dey here show us love ọ gachi onye love idebe arụ na ide enye echichi a ga-atọ buutu ya ịdị clean mana ndị gị na ba ya adịrọ clean erie nke a na o ji tramadol na super side onye nke o jigodo ezigbo te kana ewee sị gị see your voice gịnị ka ihe
ya sekpụrụ jebe ihe ya pụtazi na-asị ya you see all these boys I keep telling you don't need to smoke in order to be somebody in life. It's me. Let me tell you. You see, Joe, you know you are my friend. In 1999, I was if I believe I name organized police here go na agbago. Oh man, na drug clean. Nya one day by self. O nwere ike o mogodu jumbo o modu debera. Ina ga dia ni. O nwere ike o modu jumbo. Ime ofia no ije ebe ya afife modu si debe. Ano ka to fo ya mo ba kwa sigosie. So ị na-abịa ọ naghị ya ọma na-ebu memba aba agba ọ bụrụ na ịbụ onye osisi ọma ebe ya gwa uche omile ọ ga-asendịrị ọ bụrụ na ịbụ dila si ebe a pụọ ndị ga-egbu ụlọ n'ihu ichie ya lọ ọ bụrụgodu 500 atụnye ya it's not bribery ebe a na-akpọ ya bụ isho maka ị ga-edebe arụ na ebe a bribery o nwere ọfisis ije ochakwa lọv dị ya yes na nwere ọfịs ijere iche olu lọv emụrụ ma meta sekretrị ọyị ka e wee na-epuchu faịlụ some things I messy today ijicha 1 million salt ụfọdụ ka iji 500 salt ụfọdụ 200,000 ụfọdụ 5 million to salt ka e wee bulite faịlụ gụ na aka etinye ọrụ ọ bụrụ na ị nọ kịta na-akwagbosie steeti ịfụ na nke gụ na-achọ ịdad mana enwekwa room for negotiation ihe ị niile ịnụ bụ na-enwe sekretrị ya ma ọ PA ya ịnụ ha ya na-ebu PA ego ịkpọ PA na fon ga-awụ na ya nkwa ebe a na-ele mmanya ebe ọ na ọ ga-apụta ọṅụgburu onwe ya ọ sịghị talk and dey hear ọ ga na-asị ya wetagodo akaụntụ o weta akaụntụ 5 million gbagburu ya dị ya igwe bido akụkọ gị ife a bụ ka maka ịmana PA ya ekwu faịlụ a ga-enye ọga eke enwe ike ibupụta nke ọ bụ ọkwa bribe ka ihe ọzụcho ya lọ chukwu kpọkwa agha ọkụ ya ka ị na-agha n'iwe were na-agwa onwe eziokwu most of ihe niile a na-edi na abeti criminal ha ihe niile ndị Igbo bụrụ criminals be ha okwere ha ọnụ nọ agbofusita ebe ha ji izu ohi ebe onye obodo mmadụ onwe ya ọ na-eme ị na-enye ogran ha market sef obebego ị na-enye ọ na-eficha hit na-adịrị ego sị na onwe ya na omegide nara landlord ụlọ akwụọ ya ụgwọ chụpụ landlord criminals ndị ohi stealing nọ na ha chi igwe onwe eze ya sịgo na business bụ criminal act ọ̀nà yóò wúlò àná ẹ̀jí mi business ó wọ̀ criminal tendency ọ̀nà òwòndó ọ̀nà ahọ́lánà ọ̀nà òwòndó ọ̀ṣẹ̀ na-ezu ka ọ̀kẹ́ ụmụ obodo chọrọ ndị Igbo achọ sịsọ ndị chọrọ anyị bụ ndị anyị na-ala ala sịsọ ọtụ anyị na-ala abụ ebe uru anyị bara ya onye Igbo fụ onye South ahụ a na-anwe ya kirikiri no employment ka na-enye ya ya la hey na Igbo mba ọ dịghị adịrọ across my heart ọ dịghị adịrọ enweghị bankroll m ịmara ka m si eme program a na-agwa mmadụ nke bụ eziokwu ọ bụrụ na ị bịa ma ụkpa anyị ga-alụ ihe m ga-agwa gị bụ ihe ndechi ọnya adịmebe otu a si agwa gị ya bụ na ịgbakọ ọnya anyị abụrụ ndị ọcha anyị nwere kọlchọ ana onwe ndị ọzọ anyị na ha nwee similar culture karịa ndị nọkwa anyị nso maka ihe a na ebe amara ihe a na-eme ebe nọ nso ka ije wee mara etu Naijiria si arụ ọrụ kemgbe ụwa
onye ka ịma na Nigeria egwu a na-agba Nigeria bụ who you know. A na ịma mmadụ bụ ego, ị ga-asụ ụzọ gị. So na-enye gị as advice, enye gị as advice bụ na lane ị na-achọ ịba, business ị na-achọ ime. Ịbịa gwa m business, nkọwalụ na business ọbụla nwere ethics. Every kind of business in a venture into well ethics, pros and cons. So ị ga-amụ ya, and onye nwe idea about it na-agwa gị, ị na-afụ the picture. Ya bụ na nsị na achịkwara gị ụzọ ka a na-akwalụ gị ụzọ ebe ịma anya ya, o ese ụzọ ahụ abụla a waste. Eje na-akwara gị ụzọ politically mana ịma anya ya na-eme is a waste of time. A na-eji ego grow position. Ị mana ọ bụ na Soludo lose election a, ọ bụ so Soludo lose, many people lose. Ma ndị nọ na health, ma ndị nọ na transport, ma ndị nọ na media, ma the whole parastatals, isi niile a mara ha ga-eluzu ọrụ ha. Onye ọfụ ga-achụsịsị ha ncha. Ana onwe onye chọọ ka esepụ ya ọnụ n'ala. Ndị agboro, ndị mefụta agboro niile otu icha. Ịma paakị one dị n'Ọnịcha ọga, ịma paakị one nọ n'Ọnịcha, a na-agwa gị ego na ha na-eluzi na-aghọta. Ịma paakị one dị n'Ọnịcha, gọọmenti ma ego ole ọ na-enweta everyday. A structure si gị ya, paaks niile a nwere ndị na-ama na-eji ya. Onye a na-ama na-eji ya nọkọta ọ na-anụ na ndị ọzọ na-abịa ewe ọrụ a. Ọnụ nọ ndị a winu, ife ọ ga-eme bụ na-ama na-eji ebe a uje gote mmanya kpụrọkwa ahụ dịkwa ka mmadụ, dịka mmadụ bịa kene ego. Ihe ọbịa ka ọ kene gị ka nye opportunity ọ ga-ejikwe wee nye gị ọfa. Nọọ ya na-ama na-ejibuli onye dị ona before ife eme, biko na ya ga-like kwa ka ya retain that place. Iyotago kama ka agwakwa ya ka ya na-ewetakwa ya si ya na-eweta ebe a. Nọọ ebe a ka o si eri nri ya na ezinụlọ ya, aka ọ ya nwere ka esi kọwalụ gị. Gị nwere ike ịnecha anya na-esi ngwa na onye nke a bụ ezigbo mmadụ, ngwa na ọ ya na-ewetazighị ihe dị ona okene create ya interest. O nwere nke ya bụ ọbịa kwucha ife dị ona esi ya oke na nsogbu adịrọ n'ife ebe na emesịa na ị ga-akwụ ya nyanwa na-apụ ọmago na ọrụ agarọ, because o nwekwa tim ndị nke go deliver agịghị ya ị na-ediri ite isikwe na position chief of staff na onye nke ya bụ nka, onye nke ya bụ kọmishọna ụmụ ife niile a ma ịmago asụ dị ụzọ asụ. Ndị nọbụ ya nọ before chọ ka eriten. So onye mbọsị nke a na-etipịa ndị mmadụ mana ha na-elu uzu their jobs. So ị na-aba politics wuo that interest na ịchọrọ ije for any position ka ị na-aghọta ife nọchisiri ụzọ ihe ị ga-abatụ. So ọfịa ga na-asụ ya bụrụ ọfịa ịma anya ya bụ ọkwala ụzọ n'ịkpa o meelụ ya si n'ọkwa anaghị ụzọ ịkwa ụzọ a gị nwajiri ebe a physically. You cannot win election here while ị na-emere campaign. Ị ga-abịa on the ground campaign a na-afụsị gị, ị na-aga na ward, na-aga na constituencies enid efu. So ị ga-anọ here na convince ndị ọfụ onwe ndị your presence ga-adọta nso. Ị bịa kwe nkwa a ka afọ onye a for etu go one way that confidence pụta people are love go. So definitely ị ga-win. Mana ndị agba moto si ebe dị iche iche bịa rapụ ife fa na-eme, fa deserve iji something na brother anata oyoyo wee ihe ji ga-eme ya na-abịa ka ha nwere something, because na nke ya bata kịta echi ya afọ nke a bịa gbaje na store je gote emefe dị na bịa jee kpọọ ọlụ m onye dị ona bịa. Ị na-edi ndị mmadụ ozi, ya wasting their time, so you are buying their time with ego. Onye abụ ife a na esi na onwe anyị ga-enye echichi ka o ji anyị kọbụ ya. Anyị bịakwa kwụọ gị n'ukwu nke ibe anyị amụbakwa afọ anyị ya aza na-ede anyị na-azazi village boys, ndapụ ịbụ city boy mbụrụ village boy a na-aka ụdịrị anyị ka agbada were aka ya na-ereduce onwe ya to nothing. Onye ebirubego nke ahụ akpọ ọnya city boys movement, ị na-achọ ịtọ na ebe a ka ị na-aza village boys.
na mụ ada emekwe ndị village o mụ ada emekwe ndị village ada mụ aka ebe na nka kedu nke bụ village boys so onye Yoruba ga na-eset trend nke nwa na-abanye ogo 100 bọs nke nwe ego ọ bụrụ na oge ịma na ekwesịghị igo by na ọ ya bụ na inwe structure ife niile ekwesịghị inwebe face na a na-afụsị a na-abanyesi ebe dị iche iche ịpụta na one day na abụọ na-akwụọ n'ụgwọ epenti enye AGC ma ọ bụrụ na ha dị serious na-emegasị ife dị aṅa build be ụmụ ife anụnwa mana ruo taa afụbeghị City Boy ejisi ike na-emove ahead na-egoro ndị mmadụ ogorocha ndị City Boy movement o weba ndị musician n'ime Tiwa Savage ha bidokwa ogorobo ya onye boy ọbụla ego a na-eje rally ọkwa na-aka ego wege na-echeki yo papa na-echeki yo isi ya na-echeki yo ị na-aka akụkọ akụ ya na-asụli ụzọ ọ nwekwa ebe njọ ka ịghọta ime ife a na-akpọ oke obulu ụzọ ọ iko ibulu ụzọ mami na ghọta iko ibute ụzọ ọ bụ iko ịgbalaga ka na-akụzisi ihe ụmụ ife dị anya ka ị wee ghọta the point ọfụma ọ mmadụ na-azụ ọma ọkachie n'ihi ime ịkachie ọ bụrụ ime na-eche ka nwanne ubi akachie elu ya bụ na ịkali okwu ikote ndị ekwesịghị ịpụta kịta na-egosi ife ha menwu na a ga-akụ ndị a hands down ife asọmpi competition abụrụ na so oyibo election asọmpi ka abịa mmadụ ọ na-ekwunyela onye akwụnyecha onwe steji ndị akwụnye ama na eruzi ikwesịghị ibu ụzọ setụrụ ebe a kịta jee kụba aka anyị cha niile ama nọ na-eche alaiki nwanne m odoma anyị na onwe ife nwanne m nwoke m ọ bụ na nwanne a ga-edifiti nwe onye anyị ya afụbaghị ya kịta anyị adịgodu shio mara pati ọ nọ na ya ekebe polonu ndị mmadụ enwe kịta filu be ha emebe praịmarị gbasị yibegodo akwa a na-afịa unu na-ekwu okwu onwe ife ọbụla APC ime akapitalize ya kwubie nwee ya ọkụ okwue na-enwe iru ọ ya ka eji ama political party na onugbo opposition anọkata na-ekwu na o nwere n'irizi a ga-eji wee na-ego fuel ego no matter what a na-edibeti ya ị na-ekwu na pati unu enwe ike tolerate ụdị ife ọnya ife unu ga na-eme mana anya nụ bụ ụdị ife adịrọ zai na-emekwa ife nwanne ka oge nwanne anyị ga-eji wee nwanne anyị apụtazi echi si ya na ọ dị emezi nke okwu mgbe o nwere ife ime si gị na kpuo time wasted ife niile a you don't even consider it ife onye ụmụ ihe ọ na-eme na-akpọ ọgụ si gị bịa si bịa ife a nwee ike ekweghị mkpụ ọfụ akpa ọrụ reno wokiri kwareno nọsiri ọfụma na odogi anyị na obedient bụ ifugo obedient nke ya si wee ọ jee na kampụ na-aga aga ya jee kwari ụzọ nke a kwa ya na media kwaria ya ebe ọmụ anyị ya ọ pụta na otu ọ na-atale ọ na-ekwu nwa obere ihe ọgba takụ ọ gbagidego takụl nye ya recognition otu a ka ọ dị na that echelon unu ga na-agba takụ amụgbaba takụ na-ewelite obi ndị mmadụ ọ bụ ọfọzie redio aṅa na mapụta erufe anyị bụ onye nne n'anya ọkụ ya ka a na-achụgharị na ya bụ politiks ihe ọbụla onye ọbụla bụ mmehie nke ajọs gbachitere nkịtị ụbọchị nke ruo ebupụta tu anyị si nọkata ebupụta Pandora box anya ma ibe bụ Pandora box edishon ọgwụna ana ebe apụta echi ebupụta Panadol box ga-aga ihe afụzi anyị etinye ebewu anyị na-eme nwanne anyị ga-ebido kịta bịa kọwara anyị na anyị bụ ndị Igbo nekwa ebe ọ jee n'ebe ọ nọ ka anyị na-akwadokwa anyị ama na-akwado ebe ịnọkọta Igbo anyị n'ọba na onye ọbụla nwere ka o si eme nke ya mana politikali
etu a ị na-anọ ịnọkọta ifu moto bụ aiza esiri azịza see ya Tinubu a na-afụ fesi ya mgbe fesi ya ga-apụta ịma na a na-arụ dị fesi ya arụ dozichaa ya ọ dịtụ yọnga this current picture ya na from now je ruo Disemba the picture abago onye ọbụla anya ihe a na-afụzi na nwoke a na-anwụ anwụ idigo used to that face anya na-ewe na absorb ife ọfụ the same ka ị na-ebuba na your brain na-erekọd ya dị akpa agha aka kịta Tinubu ị ga-afụ okwu Tinubu nke efu na recent picture and efubago the picture the old pictures ya na-apụsị mgbe ya weta man of cartoon ọ dị alive in the mind of the people nke nwa they no see you na-anọkọta afọ na biri ya ka ya agbagharịkịta wende agba ga egbe ekwuona m ya the other time nwanna na-akpute n'ụlọ akwụkwọgharịzi na grant gharị interview ya na ndị afọ na steeti nke egbuo mmadụ ije ebe nke eme ọ ga-abụrụ ka esi eme ya. It's not like that. Some of these things kwesịrị inwe a particular channel a ga-eji wee na-reach ndị mmadụ. Population ndị Igbo karịrị na Facebook. Yes. Market image go na Facebook mba. Onye jeze gbata oti, onye gbata oti. Ịchọ aka ndị mmadụ wee aka ha publicize ya. Onye ọbụla volunteer. No ife anyị. Yes, ọ ife anyị. Mana ọ bịa na politics ọ da-abụsị ife anyị. Imebe ife anyị onye aka ya ka agbajie were ya. Akwa ka ị ga-ebe just to put the word to the notice. Ọ ga word n'onwe ha na notice nke ha pụtụrụ onwe ha sef na agha ha na try to handle their affairs. Na America ka anyị na-rely on. America bụ ịgbara ha bụkwa injury nke ha na battle nke ha. Ije taa ice case ndị ice nọ ha n'isi case nke a nọ ha n'isi many trouble yara ndị a ya ka ị na-rely on. Nke ị ga-eme deliver your own unit. Deliver your unit. Na the masses, poor masses say deliver to their own. Ebutakwa kịta ewe onye ọbụla afro ka isi akwado anya ma a na-ajụ ka ezi oge na-emezi ka ife na-emezi na so ugolede nwa ya pụtara kwuo ya echi ndị Igbo awụọ ya ọnụ onye na-abụrụ onye Igbo awụọ ya ọnụ ya mana ịgbakọ onye fụ na ya na-agwa gị bụ eziokwu. Election next year by now nothing. Na-ejebe ya na-abịa egbukasị everywhere gbaa egbe aha agba bụkwa na the same state echigo gị warning na this state na ọ bụ na ị mere ya inform na ị na-abịa na security ga-adịrọ guaranteed, which means anything can happen. And onwe ya mere onwe ya ekwu ya America adịkwa ready onye ka a na-anụso ka egbugula akụ na obodo nwere onye ifere nwụrụ na onye nwụrụ anwụọ na onwego ndị daa n'ụzọ ụfọdụ ka enye poison many things na-eme a na-afụghị ebe a ọ na-abụ mmọnwụ gbakarịa ka onye egbe mmọnwụ gbakarịa ka onye egbe ekwe dakarịa ụda agụ esisi eji wee bịa nwanna a na-eme ebe ọbụla fie ebe a ka esi onye na okwu ọbụla na-eti ihe ọnụ Tinubu ka ọ na-enye onwe ya nso nwa ebe ị na-akpụola onwe gị na-eche ịmara ihe ya na-eme ya na ka atọ eze n'ogbosi wee nọrọ mfụkatọ eze n'ogbosi wee nọrọ ọ nọkọta ọkpọ ndị mmadụ abịasị ebe ha onye si envelopu setụsịa onye ọbụla gbawa anọkọta afụghị na bego ka ndị igwe niile bịa resi envelopu na-anọkọta afụghị na St. Teresa ije ebe ahụ ma ọ bụ St. Achofu nwaanyị afụzi ya ma ọ bụrụ St. Benedict na-ejire ya na dia hospital ka ọ bụ dia nursing school nye ha 50 million ejire nye ndị nka ọ ka esi eme chọọchị anyị jeje donate ego 5 years ago jekere gosi m ebe ego ha dị na chọọchị ya ka ihe eji awe o nwere ebe a na-eme a na-afụ ihe anya 50 million naira ahụ eji wee jenye ndị ụka na donation ịma na ịma afụzi
enwere economic project ga-abịa ya iwu ya ka iji iwe o make sense karịa maka chi go make more sense mana ewe kụpụrụ ya ụmụazị na-eto eto n'ogbe otu a na-enwe civic center ekwesịrị ịda alụsị ha some places ọ bụ something eme introduce otu esi egwu ọnwa before tinyesie ya ebe ahụ ụmụazị a na-eji a na-akụziri ha something special enwe ya na-akụziri ha ije amanọ center for onye afa ga-adị everywhere ama mere aghọta afa ga-adịsi everywhere ọ bụ nọ art ebe a ga na-etrenu ha ma onye dị aṅa tinyesi ụdị ife a esi na ụmụazị bụrụ ụmụ ego gaghị eruo na grassroots ọ bụ chọọchị ịgbana ihe juru ya bụ criminals ndị ori ego bata achịrị ya wụdada n'ọnụ kọmuniti a na-ehostu ha ụzọ mebikata ha na-eweta ego rụọ ekwukata okwu ọkụ asị na ha ti street light everywhere ego bụ na-ebute anaghị eme absorb ihe a they don't utilize it ebe a next year kwa ebe a ka ị ga-ebuga ego ifu ebe ị ga-etinye ego ịma etinye a na-egosi ihu na ebe a bụ ife kwesị ka a na-afụ your presence na the love enweghị ebe ị nọ iji the money ma ya na-afụ ego ha anya n'ala Igbo kemgbe anyị erigo na canopy nye ijekwa daa again na just like that ị na-akpụgharị anyị ọ ga-adị emekwa ụdị ife eme ka anyị na-agwakwa onwe anyị eziokwu anyị bụ ndị Igbo ka ọ ya bụ ọ bụrụ na o nwere onye disaidịrị nna ka ya lee conscience ya maka ọ ebe asị na-ele conscience ka ịghọta rizin o ji eje aha afụcha ebe a na-echi ọzọ jebe ebe a na-arụ agwụ o wee fe dị anya enye gị invitation na ịma aga ọ bụghị niile ije edikene scars ise ndị ya pa nyaje ịgbagharịkatakwu ya Naijiria wonde asị na taya gbaa n'ụzọ jụ ofu anyị kọkọ ọ na-akata ime abịa n'ụlọ ụka ebe a ime abịa o nwere na mgbe gị na Soludo jamụrụ n'ụlọ ụka anyị afụsị ife mee ụnụ aja amụkwa recently ebe a na-eme eme Reverend Father eme Soludo introduce much people eme mkpọtụ ozugbo e mere Peter Obi introduce the whole church enwere ọkụ a na-ayọkwazi ya ya ozugo ịma na ebe a nwee meseji o sendịrị ebe Soludo na Soludo si sometime na-egosi gị na wee gị sef na nke ya daa Peter Obi Soludo ahụ ezokwu dị ezo ọpịa gị ala mba different places nke ya bụ ọzọ ka emesi ọ na-ebu wee agbọwa so nna m achọ ịrụ ọrụ si wepụta obi rụọ ọrụ mana akọkwara mmadụ ibi ọnụ o ji wee mee nka onye chi ile votu ya ole yes ichi ile ya lee anya o nwere ndị le nke ha n'aka Tinubu ọzọ na-erukwe o nwezi ala echetara na ha lere ya I tell you na kwa votu ekweghị ọ na-ele like ya uche inye ya for free nye ya ikwu na ihe enye ya na ya akwụ ụgwọ ọ ga-ekwechiri si nye gị ya nwa na-eje ebe a jeme gị ndị jiri eje emere akaụntụ emenwuru akaụntụ nwere nke jechere ya pụtara wite ezigbo afa so nwaanyị ga-eji abụzi ngị nwa ọ dị kọmputa bi edozi Naijiria baịkwa ebe ahụ ihe na-ebe ya n'ebe hapụ na onye nka Naijiria etosi design ya bụ na the last president will always be the best. Buhari gwara na ya eme isi ya anyị na-eme isi ya taa dọla bụ ego na mgbe Buhari na-achị dọla ka kwụ na 2 something 3 something ebegide ọgba 400 na etibegwu ka abanye dọla na ebe gwa ihe eme isi onye gbaa ihe egotenwu moto 3 million naira 3.5 ezigbo moto 2 million sef mgbe Buhari na-achị jee nke Tinubu aje ka igote moto eme ego na-eji agba ngwa ahịa 1 CBM ọ bụ ego emisibegi ya Tinubu a emechaa bụ onye ọzọ ya isi ike karịa na other countries anyị na nwechara bilateral agreement reach bekwa new agreement amaba increment na ihe ọbụla ha na Nigeria jikọrọ
ihe niile ha na Naijiria sign kọ ihetago ihe niile ha sign kọ ebunye ehi ozugbo i negotiate ọ ya bụ ihe a Tinubu ha na-ejesi a na-eje negotiation efu na mgbe eji enweta onwe sef na na-asị ọ gịnị na-emezi chere nwere onye chọrọ ọba ya ebe ahụ ka ihe mebie n'aka ya mba interest ka nkụ ndị a na-eprotect interest ba ka nkụ ọ structure ebild ọ mgbe ego ya pụta ego ya pụta ma ha pụta si n'eke ya because onwe ihe ọzọ ha na-arụ sisi ihe a ka ha na-arụ ya bụ ya o ji jọọ njọ na politicians na-achị ọ bụla amị na-achị ọka mma cheke ebe niile amị bara so far ka o si wee dị ọ bụla amị na-achị Naijiria rọbichi agba na ebe ya ka iji anyị nọkọta si na-eme ku niile emere eme bụ because na ndị na-achị achị dị corrupt ku niile eme mana ha dị incompetent 4 years ị ga-eji wee mezie niile ịchabakwa second term mana ọ one term so ya ka iji ọsụda ya afa gị dị ya nwayọ ọzọ ị na-afọmzikwa village boys na yusa ma ọ ma okwu eji nwee Nigeria miracle of the century to convince me na ịdị ready nwa afụkwa ga-asọ ịdị ready ya ka onye anyị esi wee were that delay that is arabụ n'ime ife aka esi debecha date mgbe ga-ebido mebe primaries na ndị otu ọ ga-efeva nwuru ị na-eche miracle bụsị aka esuwe everything ndị a gobe court jee zogro egobe judges jee gro ihe ọ na ha kpọbara a na-ele ele goria as long as ha nwagote nwere ya gro ha grow ha go Japan go Germany yes ha go Japan go Germany jad na ya nna ọ gwara ka ọ na n'ọnụ daalụ isonyelụ n'anya si ya ihe niile anyị kwuru ebe a mgbe ịgbakọsi anya ịkpọ ndị ya adonu gị na ba atụ n'anya ịma ma o make sense gị nwazi na onwe gị ana m achịkọwalụ na mụ na gị ga-afụkwa echi maka onye afọ taa a ga-afụ ya echi ndụ nwoke ndụ nwaanyị ndụ mmiri ndụ azụ mmiri atara azụ ahụrụ anyị ga-agbakanwu anyị ama anakanwu anyị ama agbakanwu ngwọ na ngwọ gba yoyoyoyo ije anyị ga-abụ ije mmiri ọma bụ ije nkụ na nkụkwụ n'ọfịa ụkwụ apụwa n'ọfịa ọkụkọ na-akpa nri anyị obi akọ na ya ma nwoke ma nwaanyị n'ebe a abalị a ya mee gị mma ụtụtụ ga-eji arụ ike wee walụ gị ọjị ọmụnwa bụ eze ụmụ iyo akpọrọgo ohu mmụọ na nnụ mmụọ niile nọ n'ala Igbo sifa gbata onye chiri ya zere ndị ichie arọbinagụ ma nke bi n'ụlọ ọka o si adị gọzie na ụmụ Igbo okwu ekwu n'abalị a okwu apụgo mana ọ ga-amịtarịrị mkpụrụ n'isi nwanne anyị nwoke ọ ga-agba egwu ya ọfụma ka ọ wee gazie elu onye ọbụla ya gazie ise Igbo eze ụmụ iyo orimiri dọla